Igbo ndị ọma na-ege ntị, anyị abịakwala na nke dị adị anyị n'ụbọchị nke taa. Igbo bụ Igbo, ịma na agwara m ụnụ na aga m na-enye ụnụ ọpdeti n'ihe gbasara ịdị n'otu ndị eze, otu m si wee kwee ụnụ nkwa ya. Ọwụ ya ka anyị ji wee bịakwa n'ụtụtụ taa na nke dị adị anyị ka anyị jitụkwa ya obere ajụjụ ka ọ kọwakwara ụnụ nke ya. Daddy Dobuko, achọrọ m ka ị gwa ụmụ gị niile ndị nọ mpaghara ụwa niile, gwa ha aha gị and ya na onye na-enye ha okwu ndụmọdụ. Nke bụ na nkene unu ekene. Ava mmụọ wụ Eze Jude Udobi, akpa aja abụọ ọgụ n'anya na Biaji, Ezigbo sekọnd na Daddy, Biaji. udo dịrị gị, ọ ga-adịrị gị na mma. Ụmụ gị nọ na mpaghara ụwa niile si ka m jụọ gị na ha chọrọ ka ha jụọ gị sị, kedu ihe wụ ọrụ eze na obodo? Ihe wụ ọrụ eze n'obodo wụ eze wụ ezigbo eze wee ma ka obodo si wee dị. Eze na-achịkọta obodo dị mee ka echọ na ibe niile na-eme n'obodo a dị mma, mee ka echọ na ama mme ibe ndị eme n'obodo, ibe dịka igbu mmadụ, ibe dịka na mmadụ ji ọgwụ gbọgwuo mmadụ ibi ya. Eze ka ọ dịrị ịkpọ ndị mmadụ eji bute onye ala bịa, mee ka ịchọ na ya wụ ọgwụ na emelụ ya na ọma lụ ọrụ, mee ka ịchọ na ibe niile gbasara ndị Igbo enwere n'obodo na ọ na-ekpokọba nche niile, ibe niile na-aga ọgụma, mee ka ịchọ na onwe ka ibe ndị eme na omenala si wee dị. Eze ka ọ dịrị ikpokọ ya, mee ka ịchọ na ibe niile adị mma, mee ka ịchọ na sekuriti dị iche iche dị n'obodo a obi. O nwere abụme sekuriti ya eze ya ebuzopụta ọkọ ndị mmadụ, mee ka ịchọ na ibe ọsa sekuriti na-aga aga. Igwe ya gaziere gị. Thank you. O nwere ọtụtụ ndị jụrụ ajụjụ sị na ihe ha na-achọpụta n'ebe ala Igbo nọ na ihe dị n'eze, na ọtụtụ ndị na-azụ eze na-azụ ya ọwụ na echie ha eze ka ha were ya na-anafu ndị mmadụ ego. Igwe, achọrọ nke ịkọwara ụmụ gị onye nke jụrụ ajụjụ dị ụta. Onye na-echi ichi eze ka o were ya na-anapụ mmadụ ego, onye na-ebute ọṅụ, nye na-ebute na ya nọkọta eze ọnụ veri ya azụ, nye na-ebute na ya nọkọta asị na nnukwu prezidenti eme eze, nye na-ebute na mmadụ nọkọta n'ụzọ ọta afenti ya. Ife dị eze si ike ọ bụrụ ife ụmụazị. Eze oghori ọghọrị va na-abịa okwu arụba ṅụrụ n'ife eze, mana eze na alasị na-anụta ezigbo aka wụ eze na-eme ibe eze sipozi na-eme. Ndị ụmụazị kịta apụtazi onye chọọ ịdị na-ele ana mmadụ zuru ego n'ori ma ọ chitie mmadụ ibi ya, o ji chọọ ka ochie eze ka ọ nwee ike ịba n'okpuru ebe a wee nwee ike ịdị na-emewu ndị mmadụ. Gịnị ya kwuo okwu a na-asị na eze doge ha na awụrụ ana ya ọmụgbo je kpara a na-akwe n'ọnya agwe ka ọ wawụ na eze si eze asị na n'ozi si na-egbu mmadụ. Ọ ife na-aga na-ekwuru okwu oge ọbụla onye ọbụla na-eme ya si human being emezi ya na ọjọka onye apụpacheke onye ọbụla nwe onye eze kpọkọọ ndị eze ka ọ bụ ka ndị eze si esi aga nakọta ọ gbara enwe ebe ndịrọ onye ebe ya na-ebute ya. Eze sopozi ịkwụ aka ya ọtọ, o nwere ebe egwu oke aja oke ngwere ndụ a na-ekpecha ugbo ibe ahụ, kama na mmadụ onye ọbụla sopozi ime gịnị ịkwụ aka ya ọtọ n'ime eze. Udo dịrị gị, eze Igbo. O nwekwara onye nke jụrụ ajụjụ sị, ọwụ ihe gaziri agazi na omenala Igbo na abịa n'ofu obodo enwe eze na-abụ n'ime ya? Kọwakwara ha n'ajụjụ ahụ. Ọ bụchara ife gazi agazi, ada eme ya eme. Ovu eze na anụ n'obodo, ada enwe eze na-abụ n'obodo, n'ovu eze ka a na-enwe. Obodo ọbụla na-echi eze na-abụ nnukwute ọgba aghara ka ọ na-ebute. Ya gazie. Andọkwa nghọta na onye ọbụla wụ mmadụ Chukwu ka eke nwere ike ịnọkọta si na ya chi eze chie mmadụ na-abụ. Onye nwere ihe bute echiche mmadụ na-abụ, maka ọ nwere ndị eze a na-aga nakọta ebe suspenshọn okwu ama nkwezi okwu ma chọọ ka ha kpoo otu ma ife ọzọ. Onye ahụ na-aga nakọta si na aba ndapụ ebe ahụ ntị kechie onye ọzọ ebe a. Ọ na-enwe ife bute eji echi eze na-aba. Igeba na histri nyobi ya, ọ ya enwe sọntịn ihe eji mmadụ egbe ebe bata echi eze na-aba. Udo dịrị gị, onye eze. Ọ nwekwa nke jụrụ ajụjụ sị, kedu ihe ị nwere ike ikwu gbasara ịdị n'otu ndị eze nke a kpọrọ n'olu bekee the concession of the king? Kedu ihe ị nwere ike ikwu gbasara ya? O nwere ife ọzọ m na-ekwu na ọ nwere mma ka onye ọbụla mara ife. Ịdị n'otu o nwere ya na mmadụ na ọma mma. Nwata bụ ọgụ egbe Igbo ọsịrị ọgụ a na-atọka. Best life mmadụ ya ebe iwu ịdị n'otu. Onye tabiri ya enwe nne ya,
nwa ebe nwanne gị ma gbochie anya azụ ka kọwara ya ọwarị na-atachichi igburu ya nke ejibe nke adị na iji poizin na akpa ma ọ na iji mma na akpa ihe ejigbu ya ma ọ nwanne gị kọwara ya na ya akọghọta ife ihe akpata n'elu ka ebi na nlọgụ wee nweta ya so na onwere ife dị ka ịdị n'otu best life mmadụ nwere ike ibi ebi ọ emeghị nwere rest of mind mmemme gị nwee arụ isi ike mmemme gị ịdị ogologo ndụ mgbe nwe ebe isupozu imena so na ebe na-achịkwa ife a na-agazie kekwanụ ndụmọdụ ị nwere ike inye ọtụtụ ndị eze ndị ọzọ ka ha nụ olu gị kee ndụmọdụ ị nwere ike inye ha ndụmọdụ nwere ike inye ahụ na o nwere onye ozinarị na Chineke nna uwe eze ọ anyị nwere dị okpuru Chineke nna ya ndụmọdụ na-enyefe ahụ onye ọbụla kaba arụ kwụwa aka ọtọ ya mbụ onye ọbụla kaba arụ kwụwa aka ọtọ ka e wee na-eme na Chukwu ji aka ya edozi ibe eze doziwe mgbakọ esi ezigbo ozi dị ebe ihe na-adị mma so na ndụmọdụ na ebe ahụ na onye ọbụla kwụwa aka ọtọ nye akacha mkpa ana onye ọbụla kwụwa aka ọtọ wee na-eme ibe eze Chineke na-egozi onye asị n'afọ kasị bụ enwe anyị a sịkwa ka anyị jụọ gị eze Igbo kedu ekpere ị nwere ike ikpe gbasara ụmụ nwanne nwa unu nwoke nke wepụtara ịdị n'otu ndị eze a ka ekpere ị nwere ike ikpere ya ebere m nwere ike ikpere nwanne anyị nwoke nke dị ozi na wepụtara ịdị n'otu ndị eze a ka eze niile dị n'otu thank you nwaanyị nwoke a wepụta onwe ya wee kwere na ya gbarịwa jebe ije ọ ije okwu eze otego ekwuenye n'obodo a mana nwaanyị nwoke wetara taị wa na-agbara ibe niile a abụgo m ụmụ ikirikiri ibe o megara eme na ya emenwu ya Chineke na-egozi ya ọ bụrụ mmadụ ya kwụ ya ụgwọ ya na Chukwu ya eji aka kpụọ ya ka o esikwu mgbe ọ na-akpọ ndị eze ma nwere ike ịdị na-esọpọtụ ya si sọpọtụ bụ ya ka o nwee ike ime mgbe na ọwụrụ ọbụla ijikọ nọ n'ime ya na njenje dị ya na ọkpara too much ka o nwee ike ịgarugo ebe niile ọ garugo ebe niile at least ibe o ji n'aka o ji ese ndị mmadụ ọwụrụ ọbụla ibe maka na ọ bụrụ na ikwere ekpe okwu onye ekwe ndị mmadụ anụ ana m achọ ka akwere ya ọgwụ site n'ikwu okwu ka ndị mmadụ nụ site n'igwe ndị mmadụ ka o nwee ike ịghọta ibe okwu ọ na-ahụ ibe a ga na-eme na-ezi ezo ma ibe a ga gwacha mmadụ ya masị na ya ajụ ana m arịọ ndị mmadụ ndị eze ndị ọzọ biko nụ ka anyị nyere nwaanyị nwoke aka sọpọtụ ha n'okwu ọnụ sọpọtụ ha na iji ọkpa sọpọtụ okwu ya na ego ka ọ nwee ike ịgbadogo ebe niile mgbe ebe ọsụpozi imena ka obodo dị mma na obodo dị mma dị mma ọ kwara aka nna ya ndị eze si na abakasị bụ ya nwaanyị ugbo ndị ọma na-ege ntị ụnụ ahụ na ndụmọdụ adịghị anyị nyere ndị eze niile n'ụbọchị nke taa ekwukwara m ụnụ nkwa aga m na-enyekwa ụnụ ọpdeti na-agakwa n'ihu kwa ụnụ na ọnwụkwa ndị nwere ajụjụ ka ha ka na-ajụ m aga m na-aza ya site n'aha Chukwu okike abịama ise thank you very much